for this young dude nọ na my screen mbọsị ọbụla nchetara ya ọchị na-ada akpa m. This young dude a na-akpa Akwa Okuko mbọsị ọbụla nchetara ifere na-ada ememe ebe ununwa si na unu na-agwọ ọgwụ, unu na-agwọ ajọ ọgwụ ọbara ọra, unu na-agwọcha ajọ ọgwụ na Anambra Enugu this Igbo land na unu bụ highest. Ifere na-ada ememe ebe unu na ncheta this young dude. Nwere ihe unu menwere ọ dị sụ ọ nọ na nga. Ịmakwa mgbe gbulugbo ka nwụrụ na ihe mgbe enu ba n'ọsa mgbe ọgwụ dị ire bifo na-apụta with nonsense scammers unu bụcha unu na-egwu wayo egwu ụmụ arụba wayo unu na-eme nka na-eme nka rapid na-akụzi ha normal tradition anyị na-eme mgbe enu ba n'ọsa onye ekwesịrị ịnọ ebe a 3 months ọ bụ na mgbe enu ba n'ọsa mgbe ọgwụ dị ire issue one or two things ndị be anyị na-akpị okpokoro anya pụta okpokoro like this mere one or two things nwanne onye ji kesi ama mmazi ihe ọ ga-ekpe but nezie n'ihe na-eme kịta ka ihe nji agwa gị ya enyi dibịa ọbụla efu oji ọgwụ wee mere ebe obibi jiri ọgwụ mere agbada ịbịa bịa ọsọ gị agwa ọrụ gị ọgwụ run away from that person. Onye ahụ bụ ekwensu, onye ahụ bịara igbu gị. Ọ bụrụ tradition, ọ bụrụ culture ka ọ na practice ogboni ka ọ bụ nwata ga ndị jungle Monday ezumezu bie na-agwa gị okwu. Ha mee months ka onye ahụ go na-akọ hie sef ka onye ahụ go n'ime nya na-agwọ nka niile nọ ebe ahụ, niile nọ out there. You na-eme bụ scammers ka unu bụ ndị oshi. I will not lie to you. Ka nje agwa gị ya, never you do bad juju just because of money. Now your body go tell you no shortcuts to success. I will always tell you the truth. Bye. I'm here to save you. Do normal sacrifice to your ancestors and wait for your time. Nwekwe n'ihe na-arụ akara ugo ada ọcha na ihe ọma ga-eme na ndụ gị. Gwa atụbekwana aja ihe ọma ga-eme na ndụ gị. Nwa atụbekwana aja chọrọ ịbata n'ọdịnala na omenala akwụkwana ajọ ọgwụ. Ọgwụ abụrụkwa awa traditional nke ọchọ ajọ ọgwụ ka mmiri. O nwere ọgwụ bụ normal but ajọ ọgwụ for ego. Abụrụ awa traditional, ọbụrụ awa ka ọchọ ekwuna ka awa na ọyọ na-ebu ihe ọma ga-emerụ mbọsị eke, mbọsị oyi, mbọsị afọ, mbọsị nkwụ. Ndị believe na normal tradition ise, ndị believe na normal aja ise. Igbo ndị mana eke m tekenekwa mọnụ ama m na da video ine like ya ịma na ọ bụ na ọmụnwa kwuru okwu na da video send a straight message onye ya sị ọ dị against ndị omenala, ọ dị against ndị nka, na ọ dị against ndị nka. Mana this guy kwuru okwu na this video bụ this kajad onye omenala. Kajad onye omenala katala arụ. This will not be said and say. Igbo na ige ntị na the video, ọ bụ na na-echa ya to the end ya ama mgbe ọ sịrị gị na ịgwọ ọgwụ abụrụkwa na omenala Igbo. That na dibịa ọbụla sị gị na ọ ka abịa gwọ ọgwụ mee nke ọzọ na that dibịa wụ ogbunike, and which has been the message we've been spreading since 3 years now. Scroll down to my video ka mgbe m bido okwu preach with this message. Ma Akwa Okuko, ma mmiri enwilo, ma eze obi na Asaba, ma Chi Marine Temple, ma nkanụwa ma osi ya. All those men nọ n'ime those things a na-ekwu okwu ya. Gịnị wụ Sobali ọrụ mmụọ ebute n'obodo ọzọ ebubata na ịgbarịa m. Sobali ọ bụ mmụọ nọ na ịgbarịa m. So kwa mma na anyị ịchọ ime ihe ọgbanje, ndị ọgbanje nọ na mmiri, mana nke bịa bụzi ọgbanje abụbata ya n'ime obodo chọọ afa banye ya every January ọbụla i recruit a boys, men, ladies ejeme Sobali day. Onye ọbụla abịa pay allegiance to Sobali. Initiate a boys n'ime ogboni, initiate women n'ime ogboni, young boys n'ime ogboni. Imagine how those boys and those girls know the imagine how ha na-atụ ọlụ mana okay with the Igbo elie. This young man said something exclusively in this video. Ọ sị na ọ bụrụ na all these people na-agwọ ọgwụ anụ na ha mma the meaning of ihe ha na-eme, that they wouldn't have been getting themselves involved into it. Soludo ejidega Akwa Okuko for 1 year now, getting to 1 year now, still disappear enweghị ha memo. So all those things ndị ha na-alafu mgbe a na-asị ha ngwa si weta ego ebini, si weta ego nka ka ewe na-egbulu Okeite ewu egbulu nka anụ eme nke ọzọ. Since that time Akwa Okuko nọ n'ime
who has been feeding those Okeite na ndị otu ya, ndị otu mkpu ya eji ha ji oju promote ya mmanya ọlụlụ mgbe abịa si okwu na social media pụta na-asị ọ bụrụ na Soludo na nwere ihe o nwetara na ba Akwa ọ na-ejegoje examine edozi ite fụ na eji human pass eme ya, that we should have taught them nka. Soludo literally wanted to useless you people who no matter that no nwere ike dị na those things. If I were you people, enjoy ha ọzọ mebe. The guy said it na ị na-eme omenala ịgwọzi n'ọgwụ. Number one, n'ihe enwegara ihe nwa aka ọlụ, which is the same thing ndị ụka na-ekwu. Bible say, and he will bless the works of your hand, or say, thou have anointed my head with oil, it is my cup that runneth over. Or anoint your head with oil, your mouth run over, or your stomach run over, or you'll see your cup, which means there is a cup in your hand that when he anoints your head, that thing you carry in your head is what will put something in that your cup that will make it to run over. Akwa Okuko Tiwaraki has been languishing despite the fact na man no prison Ghana. With detention. They have not been found guilty yet. Man, this thing should have taught you people one or two lessons. Mgbe a na-eti mkpu na ya Akwa Okuko kwụsị ihe a na nwe na-eme. No nwere onye na-etili gị anya n'ihe ị na-eme, mana nke ịbịazi bebe wele ya na flọntizi ya n'ihu ụmụ ụwa, na flọnti ya na social media, na-eme ndị mmadụ ka ọ dị ka ya sị na ha nwere aka ọrụ. One day ụkwa monkey go market, no go come back. This is exactly what is happening now. The first day by station, he denied in Akwa Okeite. The whereby there are videos of you claiming in Akwa Okeite. If you can go back into that your station now, deny your Okeite, what happens to the people in Akwa? What now happens to them? Because so in the midst of these things I know now, will he hear me Akwa Okuko? Onye Jesus and Okeite ya mote. Onye Jesus somewhere on called in yard. Onye Jesus be bujibuta Akwa Okuko. Onye Jesus na-eje according to J Park no na-eje na nka Akwa Okuko na aba na-eje na take. Okeite buru greediness be edosala Okeite ebe ọ nọ today because he wanted to feel among. Okeite he edosala ebe ọ nọ today because na ọ bụ na Okeite bịa slow down ka akụnara tugo ha ọgaji ike ha nnatu ha odozu ndị dibịa na enwe ndị dibịa nọcha na Okija unu slow down ka ha pịa onwe ha apịa like a man pass man ha. Onwere onye na mo na ha na-alụcha ọjọbọ, mana onye jide bụ onye oshi. Ọ bụ onye jide bụ onye oshi. Ọ bụ na Okeite calm down, he wouldn't have been where he is today. Anagata ekenekwa m unu, kenesakwa unu ọzọ. Biko ọ bụ na subscribe ka ba subscribe on our channel, drop your comment in the comment section. Ka ọ dịkwanụ.